Mgbalụ. Akpọwagara ụbọchị lara ikere eke e lekwazie wetara eji ekwu udobewu Eluigwe emejie ọbewu n'ọkada ụka anọ ebe a ee n'ebe ndụrọ Enugu akwụ ụmụ eze, ụmụ ọdị, ụmụ ike, ụmụ eze. Ọkara emere egwu Igbo ogbugbu ọhụ nke ahụ mbụ ọhụ ịbụ ọhụ ịnọ ee biko egbe mmụọ gị anyị, mmụọ nna nna anyị ọ bụ eji ajọ ndụ, ndụ nwoke, ndụ nwaanyị, ndụ izuụka, ndụ agwụ ime, ndụ nwaanyị amụọ bụrụ nwa gbere abụrụ ụmụ ụmụ na amụ anyị ọkụ. Ịtara anyị iwe ajọ mma, ịtara anyị iwe ajọ mma, ịtara anyị ndụ, ịtara anyị tụrụ mma, ọma anyị ọbụ eji na onye na ike iji akara ụzọ akara ọgwụ gbara ọbịa Yaha! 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 Omenala ndụ na-achịghị igbo ọnya ka anyị nọ taa taa na nhazi nke ọma nke ọma ga-eme ndọgboro akwara ala Enugwu eze ala ụzọ ngwụkọrọ ala ee lekwe aja ala ogbeji aja gburu igbo aja ala ntụrụ ji ya enye achị ihila mgbe o egbochi ya ji ebe oke ekperekpara anyị ma ala ela m ebe ọbụla. Nwata amaghị akọ ọgwụgwọ nwata bụ mkpụrụ akị nke mbọrọ ebe bere ugo bere nke ndị nwanne ya ebere. Ụmụ ike! Ebe a ka ụmụ ike nọ ekpe nke ha. Kedu okenye nne na ụmụ ike? Onye ụlọ mma atụ akala atụ akala ndịda. Agwụla ya agbala.